Adakụ, Adamma, Ada, Adakụ, Adamma, Ada, Ada na ịmara mma, Ada, Adakụ, Adamma, nwa eji eje mba, Ada o, Adakụle, Ada. Ị bụrụ ezigbo nwaanyị ma ezigbo nwoke onye Igbo, ị ga-enwe aka ọrụ. Ọ bụrụ na ị nwere aka ọrụ, ị ma na ị na-arụ ọrụ oyibo. Ọ bụrụ na ị nara arụ ọrụ oyibo, ị ga-abụ onye na-azụ afịa. Ọ ga-enwenata ihe ọbụla ị na-eme iji akpata ego. Ma ị bụrụ na ị bụrụ ezigbo nwafọ, nwafọ onye Igbo, nwafọ onye Igbo adịghị emepụta n'ụtụtụ ọlalụba ụla, ọlalụgide ụla, chi ejie, ọ ga onwere ihe ọ ga-eme. Nwafọ onye Igbo adịghị eme ụtụtụ ọlalụgide ụla ruo n'abalị, o were abalị pụọ, o were ozi ahụ ya wee kpaba ego. O nwere nwafọ Igbo na-eme ya. Ya ka m ji na-asị gị, ọ bụrụ na ị nwebere ihe ị mebere taa, 2025 a, nne, biko tinye aka n'efele, jee bido ihe. Nwa nwafọ onye Igbo na-ebugharị ihe n'isi, ọ na-eji alụ ụlọ, ọ na-eji agba anị, ọ na-eji ya jee mee ihe dị iche iche. Kedu nke ị na-eme? Ihe ọbụla ị na-eme ga-agala.